ndị isi oche nchọrọ oge kansụl Dunukọfịa na kansụl Nchịkọka Maazị Augustine Onyemobi na Chief Clem Agụiyi ekwuo na ọ bụ asị ka ọ bụ akụkọ a na-akọ n'ebe dị iche iche na narị kwuru narị ndị Fulani na-achị efi busi ngwa ọgụ nọrọchaa n'ime ọhịa dị na mpaghara zone 13 na Ukpo na kansụl Dunukọfịa. Mmadụ na-aba kwuru na ọ bụ asị ka ọ bụ ma mee ka mmata na-enweghị ọgbakọ ha ndị ọrụ nchekwa ndị si na kansụl abụọ ndị anụnwa ma ndị isi oche ha ma ndị President General Ukpo ukwulu n'ọgụ Enugu Agidi na ndị isi ọrụ nchekwa vigilanti n'obodo ndị a. Chukwuemeka Modelem kpatara anyị aka. Mgbe ha gara na ya bụ ebe ekwuru na ndị Fulani bi ma na-akpazikwa ike, ha chọpụtara na enweghị ndị Fulani bi ebe ahụ. Mgbe ha kpagharịchara n'ime ọhịa niile dị ebe ahụ, ha hụkwara ụmụ nwaanyị ndị na-akọ ugbo ebe ahụ ndị kwuru na aha ha bụ Mercy Machie, Benedict John na Evelyn, ebe ha na-ewere ihe ha kọrọ n'ugbo. Ndị kwukwara na ndị Fulani anọghị ebe ahụ na kamgbe ha jikwa na-arụ ọrụ ebe ahụ ha hụbeghị ha. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ha gachara ebe ahụ, onye isi oche okpuru ọchịchị kansụl Nchịkọka bụ Maazị Clems Agụiyi kọwara ya bụ akụkọ dịka nnukwu asị bụ nke ndị mmadụ mere iji wee mebie aha ụfọdụ ndị mmadụ ya nakwa ụfọdụ otu nke dị na okpuru ọchịchị kansụl Njikọka na Dunukọfịa, ma gwa ha ka ha si n'ụdị ajọ omume ahụ pụta n'ime ya. Ọ yọkwazịrị ndị Dunukọfịa na Njikọka ka ha gaa n'ihu na-azụ ahịa ha na-enweghị egwu ọbụla, maka na gọọmenti steeti a ga na-enye ha nchekwa bụ ịgba mgbe ọbụla ha tọrọ ya, ma meekwa ka ebe ha na-azụ ahịa bụrụ ebe e nwere ezi nchekwa. Ọ gara n'ihu wee mee ka amara na ha ekpebiela na ha ga na-enwe mmekọrịta gbasara nchekwa ndị mmadụ ndị na-azụ ahịa ma birikwa na okpuru ọchịchị kansụl Njikọka na Dunukọfịa iji hụ na ụdị ihe ahụ agaghị emenata n'ebe ahụ, ma hụkwa na ndị na-azụ ahịa na ndị bikwa ebe ahụ na-azụ ya n'udo na-enweghị nsogbu ọbụla. N'okwu nke ya, onye isi okpuru ọchịchị kansụl Dunukọfịa bụ Maazị Onyemobi kwekwazịrị ndị Dunukọfịa nkwa na ha na-agbasi mbọ ike na-emekwa ihe ọbụla ha kwesịrị ka ha mee iji hụ na ya bụ lokal gọọmenti nwere ezi nchekwa ma bụrụkwa ebe ndị Fulani na-agaghị ebi were mee ihe ọbụla. Ma kelekwa aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo maka mbọ niile ọ na-agba iji hụ na e nwere ezi nchekwa ndụ na akụnụba na steeti a. N'aka nke ya, onye ji ọkwa President General nke Ukpo bụ Maazị Uchenna Ezewulu kọwapụtara otu o siri wute ya ebe ndị mmadụ ga na-agagharị na-asị asị gbasara ihe na-emeghị, ma gwa ndị na-eme ụdị ihe ahụ ka ha si na ya were pụta. Ọ gwakwazịrị ndị Ukpo ma ndị bikwa na ya na-azụ ahịa ebe ahụ ka ha na-aga n'ihu na-azụ ahịa ha n'ihi na gọọmenti steeti a ka na-enye ha ezi nchekwa. Site n'Ukpo, abụ m Chukwuemeka Modelem.